umuigbo ka o si adị ekene m unu ndị ọma ekene m unu ka o si adị obodo anyị menwere ife n'obodo ekene m unu ọ bụ n'anya n'aka m na-afụ pepa nchi n'aka ka o si adị mana ịmana na ndị be anyị na-asịwa na ihe nwoke ruru ogo ya bụrụ ụsa na ndị ihe onye menwere bụ ihe o menwuru so ana m ekene unu umuigbo unu amara na ọ na-ebukwara na-adịgide adịkwana ka ihe si adị maka na ife dị mma dị mma ana m ekene umuigbo ndị ọma ya asị m unu na ihe anyị bido bụ ihe anyị mesinwuru maka na anyị bụ ekwu eme umuigbo ekele m ọ bụ nna anyị unu afụ ka si jiri ya na onwe ife nji n'aka congratulations to me pepa na bịa ya ọ gaziri agazi ọ nke dị mma ka anyị ya na-eme ihe rukwara m ihe eru unu maka na ije nwoke bụ nwayọọ nwayọọ a na-eme ya emekwa n'ofu eme eme ịtọ so anyị ka na-abịakwa n'iru maka na nke dị mma ya ka anyị na-ekwu okwu ya ekene m unu ndị ọma ekene m umuigbo worldwide ndị menwere ife ekene m unu ya gazie ndị ọma ya ekene m unu ya gazie